kaị ife mmadụ rụrụ be nne ya onye rụrụ ife a onye bụ odogwu dịrị ile odogwu ọ kwesịrị onye rụrụ ife a be nne ya n'ala Igbo na vileji ekpe ya ezigbote n'aka ịghọtago nke abụọ akụrụ ụlọ dị ife na-afụ na UK kastụl nke a kastụl ọ bụkwa ndị nọsọ ọrụ oyibo na-afụta na mmadụ ịrụ ụlọ na vileji na onwe na economic value na ọba ajọ ife na ọ bụrụ ọ dịrọ mma nwanne onye na-ekwu ụdị okwu a bụ ndị Igbo eriri eri tito ha akọ akụkọ because ichefuo na ụmụ swampụ a na-ekpochisi na Lagos even before edozisie Lagos ọ dị etu ọ dị ma Abuja o nwe oge ọ bụ vileji bụrụ ime ọfịa bụrụ vileji and swamp karịa ka njọ karịa East karịa ya n'Igbo mụrụ etu a ka esi rụwapụ ebe a bụrụ city na attract foreigners that mentality of na ịrụ ụlọ n'ala Igbo na vileji be nna gị anweghị na economic value ọ ya mere n'ala Igbo foreigners ebighị n'ala Igbo even ndị Yoruba siri ike ndị Yoruba na ndị ugwu Awụsa bi n'ala Igbo ọsi etu a doziwe be anyị dị develop etu a people ga-abata birisie na be anyị emepe bụrụ city